mejizie ihe akpa dị ngwongwo isi nọ na-apụọ ọwụ na ọ nwere ihe ichichire nwa m n'ụlọ taa ka ọ mebi agwago m paakị ngwongwo gị si nọ na-apụọ afụkwana m nwaanyị mma anụtara nwa m nwoke ihe a na omegbu n'anya ihe a na omegbu n'anya hapụrụ nwunye m aka ọ bụrụ gị ọrụ Chineke na-enye nwa hapụ nwaanyị aka o nwere mmadụ ya kọmplen gị na ọ nwere ife o mere asị gị na ọ nwere ife ọ na-eme onye kwuo gị irie hapụrụ m ya aka ọ bụ onye nwa ọ bụrụ gị ọrụ Chineke na-enye nwa ọ ga-eru ọ ga-amụ nwa ọ ga-eru ọ ga-amụ nwa enye si n'elu asụ hapụrụ m ya nwa ebebe n'ọgịnị is okay. Mama, hapụrụ m ya biko ha si eke God maka na Chineke nọ n'ocheeze. God nyere Sarah nwa. Elizabeth mụtara nwa. For that is a hope. Ọ bụrụ God a ọ ga-eme nwunye nwa gị nwa. Your mind, go and relax. Very soon, you get your azụ kwuru nwa gị. Nne di ga aga ha ma ha ọzọ. Nne di ga na akọ ọgọ nta. Echi ọfụ gị. Ọ ga-afụ gị na nwa. Ebezina. Anyị nwere olileanya, there is a hope. Ebezina, Chineke ga-efuche gị anya mmiri. Echizọnụ. Praise the Lord. Nwa Chineke. Ebe Jehova nọ dị ndụ, anyị nwere olileanya. Chukwu
ya nụ abụ ndị ọchịchị ha makwaghị ha ga-eme ọgbaghara jụrụ obi ha nụ onye anyị ga-ele anya bụ Chineke maka na ọ bụ ọgbata ụla dị mma o maka na ọ bụ ọgbata ụla dị mma o agha siri ike ka ọ na-egbu agha siri ike ka ọ na-egbu Chineke mwo aka wome onye nwe m ike mee ya obodo anyị adịghị n'aka ị gaghị ekwe ka agụ ugbo oh thank you Jesus ebe Chukwu nọ n'ocheeze ya ebe Chukwu nọ n'ocheeze ya ebe Chukwu nọ kwanụ n'ocheeze ya nwanne m ewo ebe Chukwu nọ n'ocheeze ya enyi m nwanne na-achọ nwa ike kwuru nwa gị n'ime afọ ahụ onye na-achọ di ike nweta di mara mma n'afọ ahụ ndị na-achọrọ oyibo Chineke ga-enye gị ya kwere n'okwu Chineke na ọ ga-adị mma Jehova bụ onye obi ebere ọ ga-emere gị ebere in the name of Jesus yes uche mmadụ abụghị uche Chineke ewo ọ bụkwa na onye obi ebere uche mmadụ abụghị n'uche Chineke mana Chukwu bụkwa na onye obi ebere papa bụ na onye obi ebere Jehova bụkwa na onye obi ebere ebere ya enweghị atụ ebere ya enweghị atụ ebere ya enweghị olili tata Chukwu bụ na onye obi ebere uche mmadụ abụghị uche Chineke uche mmadụ abụghị n'uche Chineke Jehova bụ na onye obi ebere ọkụ na-ere ere bụkwa na onye obi ebere ebere ya enweghị atụ ebere ya onweghị mgbanwe ebere Chineke enweghị ọgwụgwụ ọnwa riri o mere mụjisi na bụ onye obi ebere echetawo m ihe mere na akwụkwọ nsọ banyere blind Bartimaeus na Jizọs oge ha zutere blind Bartimaeus o tiri mkpu n'okolu ọ sị ya mere emebere nwa Chineke mere emebere nwanne igwe mmadụ ha tiri mkpu n'okolu si ya nwoke mechie ọnụ gị ọrụbeghị tọọnụ gị ọrụbeghị oge Jizọs ka nwoke mana Chukwu gosiri n'obi ebere Jizọs sịrị ya ọrụme ọ gịnị chọrọ ka m mere gị ọ sị ya mee ka m hụ ụzọ Jizọs gosiri n'obi ebere